not Okuko. How not there? Hope you guys are doing well, and I hope you have a wonderful day. So, as always, you know I like talking while I'm eating. For those of you in the table manners, avoid me. Amandi yeri anyage. Oboso wig. Just on a quick one now. I told him video attack because we've been chorije. Share this video as you are joining me. So news had it that now Governor Soludo Sina bidokita gawa n'ihu na onwe any native doctor ọ na-enwete na-agwọ oke ite onye eze nwanyị na-akpọ ndị be anyị eje na mmiri ije saa ha ọchụ mee ha ihe ndị mmiri rụọ ọrụ ihe ụtọ Fanta, biskit na Coke. Onye a na-aga nga for 6 years. Or option for onye ahụ ekwu 20 million naira. With other things, Okugase, now that press. You know that last time Kambiareba, we soon na the major problem I know when I buy today. Merihe insecurity, jamu buy every day by day. Merihe some young people onwezi onye nke chọrọ ịga mụọ ọrụ ọzụ afịa or mee legit things bara onwe ha uru na ndị na-akọsụ ya bụ ndị native doctor na ndị eze nwanyị ndị a na-eme ihe ọrụ mmụọ ka a na-arụ ọrụ mmụọ ka a na-alụ ya alụ bịa ka eme gị nke a egbukarị gị ite ibutewe ike. I said it last time. Obviously, as if Soludo for the video or somebody from the government office for the video. Though, abroad today can be the I started calling the attention of Anambra state government since 3 years ago to look into all this thing that is going on over there, especially na Anambra state. Obo so na Anambra ka enwe dibia. Other state enwe dibia, nweru eze nwanyị. You know all these things ha na-apụta n'ihu akwụkwọ eme. Other state enwe ya. Obo so na Anambra ka enwe those people. But why nke Anambra ji out of hand? Like they are kind of trying to put the picture that nihe je maruzie ndị Anambra dibia eze nwanyị, like almost onye ọwụ na-efo na emezi ihe dibia na eze nwanyị na Anambra state.
Ofyaka, I always say it on my video. Ofyaka, Kiba in a family, all the families from Anambra State, Kiga with the young people, name here, Okite, Munite, eze why, Ije Kasage, Ocho, Asagaro, Yegi Ho Toy, Mni, Kene Mami, or ABC Biowa, only Nalo, you know. This one say me, Ile Muna say me keke hit go find one. To be honest, let me tell you guys, I'm very happy with this news. And I would like the state governor, Omalo knows here recruit Omo Aburu. Ndị na-azọ ahịa si na ụtụ a na-atụ n'ime ahịa DSS. Anyways, before I left, ị bịara Anambra ị ga-afụ people with different uniform. Ndị ọrụ Soludo, ma ndị nke na ticket, ma ndị nke na akwụ na gate, ma ndị nke every like I'm a different group of people or recruit cha. So I'm also urging the governor. Omro na host recruit to a group of ndị na-afụ side nke ndị agboro, especially in my yasiku na recruit to ndị nke na-afụ maka ndị dibia. That is the only time ihe ga work. Then if they need ndị nke na-arụ ọrụ on media, people there, somebody like me there, ha contact yam. One of ndị nke ya na-arụ ọrụ na media, ndị nke ya na-enyo onwe ha n'onye dibịa afọ na-eme ihe okide, ha bịa contact ya na mma all my video mma na drop ha mma na drop ha like 10 video every day, because mana a na-ekwu ihe a ụfọdụ ga-efeel n'okwu egwuregwu ka a na-egwu. I came out last time wee sị na ihe ụmụazị a na-emezi kịta bụ ibu ndị mmadụ. Ụmụazị a bụ ihe bụ na insecurity pour out of hand. Kendi na akwado ha on the native doctor. Kendi na ejinja ha on the native doctor. Kendi many people were tackling. I said it on my I think the video I did two days ago. I think was it yesterday. Some people came to my inbox and was why did I say they should arrest native doctors? Why did I say they should do this? Why did I say they should do that? But if you want to tell yourself the truth, jiranya watch on a norms. Obuno ka go nwa eziokwu. Or I channel on this Facebook. Every time, week in, week out, you got for small boys from 25 years down. Or rather, from 30 years down. Ona ka ga-eju na nke ndị dibia. Na efe go n'ihu arụsị na-enye Thanksgiving na-enye ekele na-akpụ efi abịa onye nke bịa ka oge ahụrụ gị ọrụ yesterday last week osugo ije ihe a na-arụ asị gị nọ ihe ka a na-apị gịnị ka a na-apị apịgburu onwe ha, and ị ga-afụ many of them ha bịa sị gị na ụmụazị na-ejube ha karị 2,000 karị 3,000 ada ọfụchasị ndị ju na be ha, gịnị ka ha ncha na-arụ? You are not telling me anything. Oh, hang on, I don't put each na buy. Because one, those native doctors are the one pushing them, putting them under pressure for them to be percentage. You know? All of them now, on they live, you see, classy lifestyle, rosary lifestyle. If you're on the dibia now, how on messy go. This thing shouldn't be funny, anyways. Money for Opekatampe na, ki go
all this native doctor. Like when you talk about all this native doctor in Anambra State, ofeka ona ka ego hancha niile ka at least all had the 100, ka at least 98 gara inwe hotel, big hotel we na fifu no all to millions of naira. Can they build those monies ya puta? Ya fu nwa dibia na enwe ho ona ha azu afia. Onwe ebe onwe shop, onwe ebe onwe anything. Onwe importer. Onwe ho company. Ona ha to ahia na China. Mani ga fu ha nwecha different classy hotels. Na agbasi Benz, na agba G-Guard, like different type. Na eme ihe ego. Eje club na ball, na, you know. None of them were in business ni me hanchanine. All percentage. Ego mazi ha na-edi ka ha na-eji atọkọsị ndị mmadụ. Je na-arụ mpụ dị iche iche n'iche. A na-ebuzi kịta na-ebuku ma ndị fada, reverend fathers. Ọkwa bishop ndị Anglican Church ha buru kiwefu na ụmụ in fact if all this native doctor, no go better for them. Ụmụazị a na-ebuzi na ebu head of churches. An elderly Anglican church, not a priest, kezi hana odiase. Nka Peter Obi je wefu. Haburu since last month. Aka hapụrụ ya na 16. Kedu mbọtị 16? Oh, yesterday was 16 now, I think. Called the 15. Either 2 days ago, kaka hapụrụ ya. The same no kwa ụmụazị bụ ihe juu na that camp. That's what the man said. If you guys can also recall, onye nke buru, I said it last time on my video, eburu yana father nke Obemonso kuhana ha. Sekwa no kwa ụmụazị Judea that they have ha buru cha iPhone 14, iPhone 15. Na oche nyi ha why? And na ha nwecha ndị na-esi nri n'ime ebe a. Ezigbo nsogbu dị. And na ha nwecha ndị na-esi nri n'ime ebe ahụ. Ọ ndị ahụ ihe na-esi nri na-ewetecha ha nwe kidnap ha na-eri. Ị ga-afụ ha wuru phone na-emecha call na-akpọchọ ya nwanyị. And that man went as far as stating that na ụmụazị abụzikwa Yahoo ka ha na-eme. Na-apụ ihe ha na-eme na ha na-apịa apị na ọbụzikwa ha na-apịa apị ka ha na-eme. I did that video nkwu that thing before na-esi na Idapụ. Because now we they hear some all this their scores now. I na-enweta update. The same thing the reverend from Anglican Church said 2 days ago. Na ifugodu nni a na-enye ha na ụmụazị ha si ya ka osisi ha eburu nye ha. All the same ụmụazị ahụ na-afụ na nke ndị dibịa na-enye ekene. A na-enye ekene ndị dibịa na-asị ha obutego osugo ngwa ọ ga-adịrị gị mma ịbịawa ihe na-adị omewo na ị ga-afụ ha na-agwa ụmụazị ya sị gị na ịbịawa ọzọ na ị ga-ebu nke ka nke. In some months to come, ị ga-arụ n'ọmụtụ ike ya ebu abịa. Like that means you are promoting criminality in the community. That's why you are promoting criminality in the state. Deep, they knew that no mazia buri kahanes, no mazia umpoka hanaro. And you are still praying to them, encouraging them. Yeah, that means you na onye ahụ gburu ofu onye wee bi nya dị ekene ọ bịawa again onye egbu mmadụ eto. Or that means you na ha buru ofu onye kụta 10 million ha jee ọzọ ndị ha ya ebute
Gapo 30 million. Can you require my food? No, we can call one. It's not. Do you know what happened? I know the person. You know? Access to it. You understand? I gave that day. I remember that somebody was asking me to send the account to me. The madness, I see you. You understand? So I said no, I don't want to send the account. So I want to use that for something. Oh, how my being a go mazi or dishi. Na sa hocho. Na roro ha were. Na roro hi bubu. Now had different terms. They had unit to rise in the buy. Come and eat. All these native doctors. Na roro mazi ogu. Na goro mazi ogu rather. Had you to rise in the buy. All because of some lifestyle from all these native doctors and Indians and wine. All the young people, you know, there's a wine, dibia, as a wine, dibia, as a wine, dibia. Because of the lifestyle. Then after that, so you know, the person was close to me, my friend's boyfriend. You know? Came to where I was making her. Then. So what I want to tell Soludo, my friend, you guys should share this video. Because I believe that somebody from somewhere saw my previous video. Her boyfriend. After ka relief with that father, Eburu Biarike Bemonso, cause of this whole thing. I made a video pointing out non-native doctor is the main architect of all this insecurity in Anambra State. And I will be saying it till tomorrow. I will be saying it till tomorrow. On the native doctor, India is why. Oh, how we hear una Anambra is no go area. After saying the unknown, only can the unknown one. Kedinde bundi unknown. Not much. I did Lagos then. I need to go or the same almost same state. I said not much. He said okay, let him flash the person. You see whether the person. Those is such a quick greet you from here. Good afternoon. The person can't the place where. I mean, my mind didn't go back to the that way them won't buy their account. I got it from you. Oh, Mazia, una de home. My account was working perfectly okay. So oh, one guy Anna Guam. No see Egypt better. Amazon more Egypt or Turkey. That night, I came back from nowhere, Habia Buria. And they had a danger now. How we see the informant? How we see the any update? Give away guy, but I wear some paper guy fee na. I know into something like that. Get the last year. You know? Before you know it, Agangi Arogi, Biaburugi. Before you know it, Habia plan or Burugi. Atorogi. Some people, Anna Kocha the ransom, Hama Buku legacy at their part of body. Jiriana Bamoto, Jiriane, me, if only in Cobio Sigina or Uruhodi
emonte ji rụọ ogogo ụlọ ogogo ana na-akpọzi blọkụ go moto bịa ọ na-agwa nwa dibịa a na-asị ekene dịrị bute ekene dịrị bute ekene dịrị bute almost all of them ka asị gị n'ọrụ gịnị bụ ọrụ nwa na-apị anyị nwanụgodo ebe a ama m one agụụ si egbu ndị ọcha na nke ikpeazụ a because the economic whatever affect everybody onwede ofeka ka ifugodo onye ya asị ya ka ọ tụpụrụ gị ka irie kedu ebe ha na-afụ ndị ọcha nwa na ha na-anapụta ego niile ahụ ha ji asa many of you isi si na ha na-apị gịnị ka a na-apị ihe ha nọrọ under disguise meteorize ndị be anyị. I like the fact that Anambra state government are striking. I will be more happy if they can see to the end of it. So, because it's not all about just people to the news out there without doing anything. Soludo Makosi count and like which is a different group. Jina actually and the money in the name of Ndaburu, in the ticket, in the Yawuru na cho easy committee. Ya must me hana be ya hibo to Gane nebe kwa side in car. And the Ekona ka compromise ya. That is the only way Anambra will get better. If not, hey. Nsogbu ya dị. Na nke dị ga-adị already. Ị gaa na village dị ka Okija today. Ị gaa Okija. Each family na-enwe up to 5 native doctors. Ị banye Okija today, each family na-enwe up to 5 native doctors. Una kaya ga ile mari advert. Bịa ka emeri go kitchen. Bịa ka emeri nta. Ọ na-aga this one that one. Ewe jide obodo naanị iyi. Young girls na ekpochapụgo. Una ka na-ebu ha on a daily basis. N'ebe you see, I see you. Greetings from here. I also see you. Joma Sonites, I greet you. So this news with the best news in Jue, Tetora today from here. If the governor can make this whole thing now hold, we will achieve a lot. I sanitize Anambra as a whole. Like I sanitize. In fact, for me, Akwa Okuko, either you go 6 years imprisonment or fine of 20 million naira. Nothing like fine of 20 million naira. See, Mayor, 10 years imprisonment straight. Because onye ọwụna na-akwaye mmadụ ka o je gbuo mmadụ ọ ka o je zuo oshi bụ ka onye oshi automatically.
as a native doctor ị na-asọpọtụ ụmụazị ka ha jee na arụmpụ na-abịa enye ekene na-abịa akpụte. Ọ na-adị eme sometimes nọrọ this Facebook na-afụ some certain things na-aga na bai una ndị ụfọdụ ndị dibịa na-esi ozie sometimes na-eche ma ndụ ọmacha dịkwa ihe. Ụmụazị kiriara ịma na oshi ka ha na-ezu, ịma na mpụ ka ha na-arụ. You stay in front of camera public with full confidence na-ekpere ha ekpere ha jee mee karịa ka ha mee buru na-abịa ka a na-enyekwu ekene. Some of them na-aga as far as iweta obere ihe bịa ha sị ka ihe bi ya ifuru ihe ọdasị ji bịa, ifuru ihe nwa ji bịa, ifuru ihe dị ọna guy ji bịa. Ọkwa otondo a na-akpọ eke hit one certain time owe onye bi di ya amazi mmokolola ka ebiri ya that thing sef. Ọ sị na ya nwa na-anakwa nkanka moto a ka ụdị nkanka moto ebutere ya a na-afọ ọdasị na-ebute ezigbo moto a na-afọ ọdasị ọ bụghị maka ebute nka or reject ya. You could imagine indirect way ihe ọ na-agwa the young man is that na the ori ọ na-ezu n'ozughị ya ọfụma na the mpụ ọ na-arụ ọrụghị ya ọfụma. Ịtọkọsị ndị mmadụ ọ na ha na-atọkasị nne obere ego ka ha tọta or whatever. Ị na-afụ ya ha eju on Facebook na-eme as competition. Ha ju on Facebook na-eme as competition. Why insecurity I had it too much in a place like that? Why mpuni na na-eme will not be growing every day by day? Ebe ndị native doctor na ndị ese nwanyị emego ka afụ a reason to what they are doing, like amakigo na ihe ha na-eme wee ezigbo ihe. All the same useless people ya pụta na blame ndị ụka sị na ndị ụka emego ha nka, ndị ụka asago ndị be ha, ndị ụka egbugo ha, ndị ụka emego nka. The same people mara ha ya nọ on a blood daylight na promote criminality in the society, na promote ibu mmadụ. Just ya do be care bịa fee ha ego, bịa Thanksgiving kpụta ha efi, bute ha moto. Ha achọghị ịma. Na na-ekwu ya like this. Ndị ụka adịghị excluded. Onwe any pastor or reverend or whoever afro na-ekpere ndị Yahoo ekpere na-agọzi ndị Yahoo or na fụ na ụmụazị small boys na-enweghị any ready source of income or their source of income na-adịghị traceable, si burukwu onye ahụ. I was here sometimes ndị be ha ka ma ebetere aka ọrụ ihe dịka ebe a esem na ị ga-abịa ka ị bịa mee ihe ego without enwe na una ga-esi like your source of income or source of whatever ị na-eme adịghị traceable nke ga agwụgwụ. Ịnọkọta na ị bịa receive a kind of money na account gị or ije go a kind of thing and ị abịa check ọwụ na ihe ị na-eme I want for that money nke ga agwụgwụ. Mana buy nobody give an F of it. They have my similarity and they took that for self. And they took that for
Oh yeah, me I do no by no today. Na bye. What's that? You gotta take jungle trip off. Check that control box. I don't take out. Sometimes the thing they shake. And the man never won't confess them. Often on again. Talk to the smell. Let's say don't burn. Don't be smell. What did they smell? You know? Open the curtain for me. Now I see some this thing here. It don't do okay. Okay, fire, day here. You get where they born? In the fear, the opposite our place. Almost plenty of Firefighters. firefighters and police. You know they had them born. Huh? I beg, this was one bomb when they tell us now. Their house where they born almost every day. You know, now who did it? Oh, my boy Konaba. So no wonder all these sirens in our park. Yeah, you know the yeah. You know? Can you mind your business and allow others live? That is the reason why insecurity do a role like this. Chineke ya abụghị ọnụ. Brendan. Chineke ya ha ga-ebu gị one day. Ọkwa gị, ọ na ha ebughọ gị, ha ga-ebu any of your family member. All people like you, allow people to do what they are doing. If a small boy of 18, 19 years, abia ne face a go everywhere. Ne mo any legitimate business who name. Ne mo any legit source of income. Now he is zuari ne make usi so. Mo, if you dey go down, just monitor downstairs now. Sure. Just let me know. Okay. If the fire too much, you let me know. I beg you. All people like you, Bunana de Homa. If you allow people to do their thing, you can only so now they need if you are in a gate in the native doctor, Kunu Mama, I tell you no one chonchego. One chonchego, ego abron, ego roraro. If you know your own eburu today, Ndi beha, Bokoro, Iheni Hajibiri, Webia bring each rubina then Ndahma. You think such money, na Magin when the Magon did not get bad good. If you go onwegi, those boys na no n'ihu arụsị n'ihu mmiri ogugu na-eme ihe ego ndị arụrụ ọrụ ọgago this one ke ya na-arụ. What is their like or shop ka ha nwere na main market ka shop ka ha nwere na relief market. Asị na na-apị ọrụ onye nke kpọrọ aka na ọsị na ọrụ ka onwe anụmanụ mụ na ya na-ekwu ọsị m na ka nna ji ya ka ekwe ihe ọ na-eme na ọsị m na ọ nọ into BTC so na ọ na-azụ BTC ama ma most of them na na-efili na nwụ amateur sị m na ọ na-azụ BTC a BTC gbuo gidie ị na-akọrọ onye na-ama ihe gbasara BTC na forex ọ bụ ka mmadụ jos nọrọ na-ere ọ dịka onwe ihe onye ahụ ma. Make I check first. This one with them say fire. On my back on aba. Nah. I'll call you die. Okay, check it quick. Hey. I'm on a tour.
Odafia ọkụ agbụwa gị ebe. Ihe obodo dị develop ji wee mma. Any slighted fire alarm before the fire service eju everywhere. And all the corner basement ka dị ọkụ na-agbasa. All the corner basement ka dị ọkụ na-agba. Scam ha no kata off work on off. Because I communicate. I no na buy no ọkụ a ya agbagidekwa eh. Ọ na buy ọkụ a ya agbagidekwa. Mana ego firefighters bịara ebe a na nekwe ndị nke ka na-abịa abịa sef. Nekwe ndị ka na-abịa. Ka ha ncha ga-eju ebe a. So the other building ka dị ọkụ na-agba. This building na ọkụ na-agba. Whoa! Burning. I don't lie. See what is going on? My God. Amanda, the tree is dry because of the cold weather now. Cheno ya wo yo mas. O ya piagi ho ya piagi. Don't slow down so much. I am police station. Come arrest me, guys. What to Ọ dị ọkụ ka nọ n'ime so. Power bank ma unu arụ ọnụ gị ọtọ dị. Other people are still coming. Other people are still coming. You are telling me. Unu arụ ọnụ go ni anu arụ ọnụ na ha charge ya. Omo. Other people still they come. Other people go still come. Then come up pass what goes. Then KT go sharp. And a position on for me. Other people are not because of obere ọkụ. Ọ bụ na ọ buy ọkụ a ga-agbagide. Ọ ga-agbagide repair everywhere. Ọkụ na-agba na street anyị. No wonder ọkụ njem live video ji wee nyụọ. Ndụbụisi Ikechukwu and the fire service. This building no ọkụ na-agba there.
This building, ọkụ na-agba na the basement, and ha na-achị break in. Well, my phone won't off like this. How many percent on that power bank? Don't get it. I don't even see it. What tell me? When that trigger is Another fire service. Okay, Tikwana. Once they bought her 911. 80. I was doing live video, no kata no oko anyo. Sekwa nko oko nyoro die. Mana nsogbu adigo. The police are one. Omo. Okay.